Nzoputa abịago na Ndi Nzoputa abịago, Ndi Nzoputa abịago, ndị Chukwu ji chọọ obodo mma. Ịbụ nwa Jizọs, ịbụ nwa Jizọs. Ịbụ nwa Jizọs, ịbụ nwa Jizọs. Ịbụlụ nwa Jizọs, Ndị Nzoputa abịago, Ndị Nzoputa abịago na Ndị Nzoputa abịago, Ndị Nzoputa abịago, ndị Chukwu ji chọọ obodo mma. Jizọs si n'eluigwe zidata n'ụwa. Jizọs si n'eluigwe were data n'ụwa. Ka anyị zọpụta ụwa, sacha njọ n'ụwa. Sachasịa njọ, sacha njọ wee kpocha njọ. Ogo na-egbocha njọ, ọ lụrụ ọlụ ebube, ọlụ o ji bụrụ Chukwu. O mere onye ogbe okwu okwu, o mere onye isi ọfụzọ, o mere nwa ngwọlechi ije gba ọsọ, o mere onye nwụrụ anwụ si n'ọnwụ kunie. Ọ gwara nwanyị oruru ụbara. Jizọs gwara onye mkpenta, jiri mkpụrụ achịcha ise na azụ na-abụ zụọ ụwa ikirikiri. O jelu mmemme mmanya wee gwu, ọgbachi aka n'udu, udu abụrụ mmanya mmanya. Mmiri dị n'udu, vacha wee bụrụ mmanya. Nwoke ṅụrụ aṅụ, nwaanyị aṅụrụ aṅụ, aṅụla ezuzi oke. O Jizọs, Jizọs na ubi ọka. Ọbịbịa Jizọs, o wetala anyị udo, mana ụmụ ụwa wee nwụrụ Jizọs igbue. Akụrụ ya tụ n'aka, akụrụ ya tụ n'ọkpa, amalụ ya ube n'obi, egbulu ya okpu okwu. Jizọs anwụzie, bụrụ Jizọs jee nie. Ụbọchị izizi aka, abalị mbụ wee ka, ụlọ ụbọchị nke ịtọ, o si n'ọnwụ wee senie. Ndị mozi wee kụọla ya aka. O weta ibe mgbu na Jizọs anawago. Ala egwu ka na-egwu Jizọs wee senie. Welasa weli ije wee na njọ dị n'Owerri ka. Ụwa ụwa eno ụwa ju na njọ. Ọ na-agụbe papịa wee kọwalụ nna ya bụ Chukwu na njọ ka fọrọ n'elu ụwa.
Nzọpụta abazọpụta obodo. O zitela anyị ndị ụkọchukwu, zidatala anyị ndị aka siri ike, ndị ọgaranya. Ịbụla ọgaranya ebe nne gị, ịbụ onye nzọpụta. Ịbụla na be nna gị n'ụwa, ịbụ onye nzọpụta. Obodo na-enwere ọgaranya, obodo abụghịla anwụ. Obodo nwere ofe ọgaranya, nya bụ ọgaranya dị n'afụfụ. Ogbosa azụ ọgaranya, ọgaranya bụ ụgbọ esi ekele. Ndị nzọpụta abịago na ndị nzọpụta abịago, ndị nzọpụta abịago, ndị Chukwu ji chọọ obodo mma. Ịbụla ọgaranya, ịbụ onye nzọpụta. Okwesiri Eze nwa chọrọ ndị nzọpụta chebechi ya. McDonald Emperor McDonald Sonwu, Chairman Director Do It All Nigeria Limited, 4040 Limited, Uji nwa mama, ịbụ onye nzọpụta. Ezi nwanne m, Paul Ejiogwe, Chairman Director Paul Motors Nigeria Limited, CD Paul Nigeria Limited. Ezi nwanne m n'ọgadịlọgụ mma. Keneli m Emeka South n'ụgwa alụsị Malaysia, mụ na gị enwe ịgbanwe bilie. Chukwu dị ngọka agbarụsịa ngene na n'Owere. Nwanne m ịbụ onye nzọpụta. Dr. Emmanuel Okweri ọ dabi ige ndị Igbo n'ụgwa Imashel ezi nwanne m ịbụ onye nzọpụta. Ndị nzọpụta bịago n'ụwa, ndị nzọpụta ejugo. Ekene ejiri Sam Ike nwe mama, Chairman Director Sam Ike Electronics, onye ọma na Bitoli Oyoma Onegadi. Mama Ike Eze Duku n'ọbọ ya, ebe kwuo dike, ịbụ onye nzọpụta. Nna ji ụmụnne Big Fish nwa mama, Fuck Money Papa Water, ịbụ onye nzọpụta. Edwin Mary nwa mama, Mary Akwese, Chairman Director Jesus Hostos. Ezi oyimo ọdaliwe jenga bịa, mụ na gị enwere ịgba m alụsị ọkụzụ koke.
n'ụgbọ mmiri ezi oyi m ọba na mụ na gị onwele ịgba azụ ụka ọ ga-adụlọ gị mma ege na-adịla izu misiki na n'Owere ezi oyi m mụ na gị onwe ịgbanwe biri anyị bụla gadesenie ọya ka m ọdịnaka Osuji ezigbo nwa Owere ezi oyi m n'ịga dị keneli m ezi oyi gị ezi oyi m ezi oyi gị kwa Dr. Lifon Shoes kenesa ya ugo n'ụgwa onye m eriri ego n'ụgwa eriri ego n'ụgwa ọ bụ onye nzọpụta ụwa agụji egbe n'ụgwa Kennedy ọnụ ọha nwanne m na ọ ga-adịrọ gị mma kenelu m Uchenna Ebinyas Ndị Nzoputa Chidi nwa Owere agwadonụ na ndị egwu Sasị echefu Chairman Director Europoint Nigeria Limited ese ekwu nwa mama Igbo onye nzọpụta Ndị nzọpụta abịago Ndị nzọpụta abịago Ndị nzọpụta abịago Ndị Chukwu ji chọọ obodo mma Kenneth Okpala Emperor Kenneth Okpala Chairman Julican International Limited Odogwu ndị ji akụ wee biri nwanne Makatie eribe agwụ n'ụzọ agba Kenesha Bume 3 wise men anyị ji aga ekenadịrị Igbo bi aka na-eme ọgọ na aka na-eme nweyi oyimibụ onye nzọpụta ụwa ugo dị ọra mma ọgọnusu nwa Mbaise agbara nwa mama Igbo onye nzọpụta oyim Vincent Ochieze na-echi eze onye ọma ezi oyim Igbo onye nzọpụta ezi oyim Udochukwu anọsi m ọ bụ nya bụ kọmanda PDP forces ezi nwanne m ebi okwu na PDP onye ọma mụ na gị dị na mma onye ọma ebi okwu gba Ndị nzọpụta abịago Ndị nzọpụta abịago Ndị nzọpụta abịago Ndị Chukwu ji chọọ obodo mma anyị ga-elosa Chifamobi ụwa leke
na Ndị Nzoputa abịago, Ndị Nzoputa abịago, ndị Chukwu ji chọọ obodo mma. Chief Charles Obilo Igbo Ndi Nzoputa Otulu Holdings Chief Engineer Dr. Vision Ukwa Igbo Ndi Nzoputa Keleheri nwanne Ose na Ndi Nzoputa Keneli m Romanus Ukegbu ya na ezi lọlụ ya ọ dịkọ na mba nwanyị ma Ndị Nzoputa ndị anyị na-abaghị onwele ịgbamo Ndị Nzoputa abịago Ndị Nzoputa abịago Ndị Nzoputa abịago ndị Chukwu ji chọọ obodo mma Ebo nwa Jizọs Ebo nwa Jizọs Ebo nwa Jizọs Ebo nwa Jizọs Ebolo nwa Jizọs Ndị Nzoputa abịago Nzoputa abịago Ndị Nzoputa abịago ndị Chukwu ji chọọ obodo mma Bongo protocol Nwanne Chukwu dibịa Nwanne Chukwu dibịa Chukwu dị ọfọ ha ọ bụ nya bụ ịbarị ụkwa ezi nwanne m ilu ịbarị ụkwa anyị nwere erimeri n'ụdị n'ụdị ka o ji bụrụ onye nzọpụta Okwesiri Eze nwa oge nwa mụrụ n'Igbo ukwu ịgba m ka m ji eje abụ m onye nzọpụta ndị na-enye nri kalịlakalị mana ndị nzọpụta ụwa bụ ụmụ ikolobịa ndị akpafa dị alụ ndị ji ego oyibo fa bụ ndị nzọpụta Ndị Nzoputa abịago Ndị Nzoputa abịago Ndị Nzoputa abịago ndị Chukwu ji chọọ obodo mma Okwesiri Eze nwa oge nwa mụrụ n'Igbo ukwu ịgba m ka nji aga ogu m ka nji bilie Ndị Nzoputa ụwa Ndị Nzoputa ịbụla onye ụkọchukwu ịbụ onye nzọpụta ịbụla ọgaranya ịbụ onye nzọpụta ịbụla ogbenye chọba ndị ga-azọpụta Prophet Joshua Imo
abịago ndị Igbo ọ na-ebele anyị ebele n'ụwa arụ wede anyị mma o jebele wee bilie o jebele agwụ ya Jeshua ime ịbụ onye nzọpụta ndị nzọpụta abịago ndị nzọpụta abịago ndị nzọpụta abịago ndị